you can never come to me. And when you have social distance in the White House, and that is the rules, and that is what everybody that must come close to me must observe. The reason you are like this, because you have kept the law. Mama. So happy here on my wife is coming very soon. Okay. Oh yo. Onye na-eme ka nsi eme. Amojele. Lana em. Udim. Tondaga mobugu. Tondaga mobugu na wo ogba gi agbafogo. O ga gbogiri wo piasa gi egusi. Amojele. Yo legonego. Ina kpabata second wife ni mu la ka mbia na nwunye di. Onye me na gi kpara. Onye me na gi kpara ihe awude mkpura Chineke m na nkwa. Ihe awude Chineke mkpura m na nkwa. So ga emere m. Mbia gambia anyị da bo not nwoke. Onwushikime. Nwoke wazo kata awudo so nwoke wu fulu nwoke. Nwoke front half nwoke. Nwoke white. Onye mana mmadụ ga-abịa abịa azọ. Kpọla Gineko. Agachege. Eshimu Bahama lo. Eshimu Bahama lo. Gina ahama. Otu ọ dị oke. Ishi Bahama lo. Shushi afu tenko bokwochara kwotiji de lọta. Omegwo gị here. Katapila na-enwe break kwọrịa kwara m gị. Egbe nkata chiri onye ọzọ tagbukwele m go. Egbe na-egbu maji bego sokwa afa moto eburu go. Maji bege nwụrụ anwụ ha bịakwara gị mgbaru anụ ọsha. Stupid woman. Ke mụ na gị na-ebe? No, le manya ni mụ na go yiri. Mụ na ga na the same shoes. Imo onye nwo. Do you know me before? Or because maybe mam gara ebe ana atufu ihe atufu. Totoro gị tubute gị na family. You think you belong to my shoe. You think you belong to my own category of people. Have you been to Bahama before? You got Bahama before? Go to Bahama and ask of me. Go Bahama, got every big ball my picture not there. Aburuma was the president of Bahama na be go. Aburuma te na his compound. Onye gafe ya kpo ishala kerem sa white of Africa. Sa white of Biafra. Ane kwete gem naka. Sa white of Biafra. Sa white of Africa. That is how people welcome me over there. Nga bosara mote kanisa apro mishala. Abia nga unogo kanwa pataka. Family. You think you can talk to me anyhow? Just try it. I will skin you alive. Ma miagana. I get China to elu what don't you say? I get a model and the model agula. I hold the Beyonce hand and do pumu, do kumanet and anama pogana billboard. I hold her. Oh, we'll go a year the cagano to it. What call your cha? Every gama pogana people. Billboard do lama pora. Get manaso on wogi post on wogo. Transition go too soon. Go him a poranga. Even Jango Tremono. Gaffue. Anyway. I am an international man. Nwoke si esilo. Ahụ dị mkpa ahụ ogro gị ime. Ngafe na Bahama te na agwụ. Ya na agwụ me. Mbosi nde road cutler. Ohia na akpọ ha na Bahama. Ma pams. Mbosi ha bụ m na apụga airport before I arrived to Nigeria. Ote ka ọkwụga. So mụ ịbịa gozoro nga m na nkata ara a mad dog. Nkata na Abuja da tata. Ọkwa mama. So if you are not going to Abusha, somebody is wasting my time. But let me go. And there's nothing you can do about it. Don't come. Shift. Come on. Last. Shift. I will get before. But you will go. Munanya. Always observe the rules of the White House. How dare you? Keep your moon so much. I think you can go to big and as I think you have them now. Oh, you're not gonna be sir. It will get you to come out and quiet. Now, low lay. Ham to the bata or pattern. Here, pattern. Njibata, pattern, jalidi. Abatakulama, but I'm talking shalam kambu. When I am now again, I will come out. Give me one dong vam long line. Mana. Hello, I'm too quiet. Kakwa gajira to me mahia. Kakwa gajira you all to na shade na animal. Get go my briga gajira to Goria kwe. Oh yeah, Marako, Alamago, and I'm proud of it. Oh yeah, Jibaramu. Get a chasramania. I want to come here. Break. Your shame, they shame me. Here again, me bolam. Let go to his ton. Oh, my boy, Begirihan and Bemunianachi when Rihanna was my girlfriend. I dumped her because of silly attitude. Go to Bahama and ask of me. Queen Elizabeth of England in Bahama.
Obram Titi for complete 4 months. Say I am 2 good weeks for me to decide on what to do. And she gave me that time. Later I said, no, there's nothing. We have give him. Give you a gun at that. Oh, my Zibeguchi, Giobodo Haga go to he needs to be a log. A log no reaper. None of 4 mark. None am quarreled. None am poison. I'm ashamed of you. You gave me Bolam. And when I mean, I want you. Oh, Batachala, Bata. Oh, Batachana, Bata. Cocha. She touched me, Mukasha. I am the white of the White House. On him, on he will turn it road. You go down. What to let bros on your child? If you bring him white, that for where? What is Sackler spent? Mama, what we are go? Hey, it can come on you. Oh, make a promo la Papa Mola. Someone on alone. Him gave me a roller. I'm a go who let show that. Jama kwanyawo anadu kwa tanti mata o alo kwa mogo kwa mara kwa na mbokutu ama honyanwo ama honyanwo ade mma ewe niwe jikobo onwe o nyabo okwu ege ekpezi inugo ege ekpezi dolu nwa aru jikobo onwe I get busy off my nugo. I'm go mo. Biko. Boss na da kwapo. Osiso. Nwoke Ocha. Kedu ebu nsogbu gị? Kinye kpatara iji wee chebe echiche n'enu ụwa iji alụta nwaanyị ọzọ n'ezinụlọ a. Kinye ebu nsogbu gị nna? Uncle. Onwere ihe ọbụla bụ nsogbu m. Gile manya now site n'ishi legide m lere omanya ezuru m keme etoruru m n'ihe eji nwoke eme akwa ịhụrụ n'ụlọ ọmụnwa the man of this house mụnwa dị ọkpara nna m mụnwa nọchiri anya nna m so ihe ọbụla m chọrọ ime I can diligently do it without taking permission from anybody so biko enye m that impression that I don't know what I'm doing ihe ọbụla m na-emeshi m n'ishi awụ m onye ara Nwoke Ocha ka ngwa gị efu n'ezinụlọ a Nkechi agwụna nwaanyị anyị nwa ama n'ezinụlọ anụtara gị. Mana nye m na-ekwu, ihe a bụ nwunye gị ka ọ bụ n'inu gị bụ n'inu gị. Ịchọ ka oyi akpa ọcha, ịchọ ka oyi ọkwa akpa ọla edo. Gịnị ya na-abụ akpa? Nya ihe gịnị na-abụ ga-akpa n'ụmụ ụlọ, ọ dịrị unu. Ke ụdị ihe na-emetụ gị n'isi ama m nkwa ahụ ka ị na-achọ ịkpata o. Onye kpara nkwa ahụ sikwa mgbere bịarị ụgwọ o, mgbere bịakwarịa holidays. Aka m adịkwa ya o. Ana m agwakwa gị aka m adịkwa ya. You talk like a local man you are. Longin. You na-ekwu okwu dịka onye na-egwepụbedo ụkwụ bifo maka na ọ na-egwepụrụ ụkwụ gwekpuo n'obodo ọdọ dịka ebe m si wee bata. I kwesịrị gị na-ekwu okwu ka onye nwere akọ n'uche. Who is Nkechi? Nkechi ka unu nwa lụrụ. Gị na mma m gbakọrọ aka ga-alụ kpọrọkpọkpute. Ị nidiri ịhụ nwaanyị a m na-agwa gị m chọrọ ịlụ. Onye awa onye na-akwado ka m si akwado. Asị onye na-eme ka m si eme. Ebe onye na-eme ka m si eme o Uncle onye na-eme ka m si eme aha ya ka m ga-akpọ Imo this lady onye na-akwado ka m si akwado ije ya wud ije m na like ya na-aga ije ote na-etejege bleble na-asị nne m teme bleble na-ete bleble nne m teme bleble na-etekwane bleble akwa ịghọtago all my spec onye ọ ga-mkpụrụ banye na Bahama onye ukwu na onye nta a na-ehelu m Sir White of Africa, Sir White of Biafra, and Sir White of Igbo land. Maneko. You got some wrong kitchen. I'm not case. Onye na-eme ka isi eme, nya ka ị ga-akpọ ọyị gị. O tebelebele. Ị na-agba tebelebele, ya na-etebelebele. Mgbalekwa ya ka mgbazie gị. Metụ onye dị mma enyi. Yo, metụ onye dị mma ọyị. Sir White metụ onye dị mma. Ị na-eme ọyị metụ onye dị mma. Maka ọlụlụ, nwanne m nke ịlụrụ alụ dị mma. Nke ịlụrụ alụ dị mma. Ibe gị na-alụta nwaanyị oru echi ọ bụrụ okwu na ụka n'ụlọ nwaanyị ịlụtara ụlọ anụwa wee ezigbo nwaanyị nwere aka ọrụ ị na-ajụkwa maka ndị ọzọ lụgoro nke ha lụcha ndị nwere ụkwụ ọrụ mana nke a nwere ezigbote aka ọrụ Sir White chebara n'onwe gị echiche nna biko nu chebara onwe gị echiche biko Uncle afọ ogologo okwu adịrọ n'ụka mgbede ihe ọbụla nwoke toruru oge abụrụ ụsa echerela m hapụ m ka m chere onwe m mana achọrọ m ka ị mata na ihe mgbowo endaboski dahosa awum liquid metal awum gịnị ọkụ
awụ fire. Hey. Awụ kwa mmiri eji awụ fire. Okay, na ọtị ihe m na-agwa gị, I am not a preacher of love. Ada m ekwu gbasara maka ịhụnanya. Mana onye chọrọ m okwu, gekwa ntị nke ikpeazụ a ka m si kwado. Onye chọrọ m okwu mgbe anyị gara ya 5G. Onye chọrọ m okwu mgbe anyị gara iko rice. And matakwa na rice nwaanyị Nnewi. Ada eji obere iko ama ya. A na-amalite ya amalite. Get that into your head. No. Nwoke Ocha. Nwoke Ocha. Hey! Otu aka nwanne m nwoke si na ị na-apụ ara. Isi mego na-eme gị. Ịchọ ka nchụ na ya. N'ezinụlọ m ka na-epere m gate. Ị nwere ogogoro? Ị na-achịkwa mụ na gbanwe ya. Ebe na-achọ ịbara nwa uru n'ụlọ ya. Sawaito. Sawaite. Asum sae. Asum sae. Ngwangaso. Na-ekwurelem na aga m alagala. Eso? Asum ihe na-emewutola m. Nwere ike kwara ihe ikwuru ọbụla. N'ihe ikwuru. Asum sae. Na aga m alagala na-ekwuretola m. Ome! You like it? I like it. Ome! Ome! Hey! Igbagala m film. Igbagala m film. Ụka na ikwuru gba yawo ufu ka m nụgụrụ lebara m n'ime ite ya atọ mmarịrịrịrịrị ka mgbe m siri White House bata na Nigeria. Dog. Ma Chineke kere m na gị na ịgbakala m isi. Enwere m ike ịyọgota ya. Eleghị chere ya m. Enwere m ike ime gị ọnụ. Weye. Enwere m ike ime gị ọnụ. Weye. Ọrụ bebe nke ntị. Isi. Ngana m ya nụ mo. Ahụ m glegle. Ese m ya. Mio. Weye. Abram na. O kwesịrị ịbịa gị na. Abram na. O kwesịrị ịbịa gị na. Etere m ka m. Ị ma na ịbịa na Bahama ebe m bi. Ịbịarute na White House where I am known as Sir White. Ya ona. Gị gwa nwaanyị titi. Ya kwete. Gị kwụrụ ọnụ gote. Kwege. O ihe m jọsịrị m ngwụgwa. Etere m ka mmiri. Dee. Etere m ka mmiri. Dee. Aha mam nam glegle. Mama. Mama na mia. Ablam na. Enwere m ike ya gote. Eleghị chere ya m. Agimala ku ije yo. Enwere m ike ije klalo gị. Nga bria. Ndewa. Bria. Hey! Eriela m kaji. Ezinne m o. Mama. Nwaanyị dị oke. Mama Ifunanya na ọnwa egbuo ka atụrụ aka. Ilepụ anya ebe a ị ga-ahụ ọmarịcha nwa m na ya so. Onye a bụ isi afụrụ kwaba okpu. Ọ bụ ya bụ onye m na-agwa gị kamgbe na-asị gị na e nwere onye na-echu m ụra na ahụ na my spec. Lekwe spec m. Tụgharịa. Nne m, tụgharịa. Turn around, let her see you. Just tụgharịa. Ugom. Otekwe bleble. Ugom. Otekwe bleble. Temrem bleble. Otekwe bleble. Temrem bleble. Otekwe bleble. Wote. Oye. Wote. Oye. It's okay. It's okay. Kido tinyere ndị mmadụ Mama, good afternoon. The Lord give me good. Ero kwa mma. I know. Ị kwesịrị ịdị mma. Ọkwa ịhụrụ otu ọdụ ugbu a. Otu aka anyị na-adị na White House. Erute na White House a ga-arị ote mara na onye ahụ ebido. Ngwa mịa. We. Ebe! Come. Nkatara. Obi attack. Have you forgotten your White House rules? Oh, turn him. Hey! So,
koshi na kop kwa nne ibra gị bi na m dim ana akọkwara akụkọ agalụ nwaanyị ama m so wee rie gaga bulalo Sir White ịsajisila onwe gị oyi eche m si nwụrụ ọgụgụ isi ịmakwa Sir White ịsajisila onwe gị oyi gị ga nọ n'ime ọhịa tuwe nnọọ ebe ụmụ anụmanụ hụ tọrọ fufu ịhụ the lion gị na-ahụ tiger ịhụ the hippopotamus bulalo akọrọ gị aka gị ga nnọọ gaga nwụrụ nwa ọgwa nwụrụ bush baby nwụlala nwamba nwa ologbo ohi wulaloro elehibra shememe ịnwa ologbo ịkama mma ịgwaga aghụghọ ime otu anyị na-eje mịa n'aja ị ga-ebupụta onwe gị ngata gwapụ ụkwụ You don't need to talk to her. You kwesịghị ịnọ gị na-asa onye ara okwu. Onye awụ onye ara mpete mpe onye ara ime ori ekwe. Onwedị ihe ọ ga-eme gị. Nkịta na-agba ụja ada ata arụ. Ụja adịkwa na-atụ afọ oburu ụzọ. Gaa na Bahama, go to White House, gaa jụrụ ajụjụ m. Ejiri m ụkwụ m gafee mmiri asaa gafee agụ na asaa wee bata. Ama m ihe m chọrọ. Asị onye na-eme ka m si eme ka m ga-akpọ ọyị m. Nne m ị na-eme ka m si eme. Ahụ m gị ozugbo hụ njike gị hụ ya ngwa ị na-ete White House rule a shift White House rule onye ọwụdụ mmadụ onye ọwụdụ gị le nnọọ ya larịrị steeti were eguzo n'akụkụ gị na-aṅụ ibulalala ihe ka ngwakwu na-agwa gerekwanụ ntị unu mege mmege ma gị ma ịkpacha anya ma ụlọ gị nchụla gị ma ị ga-ebu ọkụ ma ị gaghị ọkụ yesu ọkwa n'ụlọ nwọtọrụ wuli nkịta ọrịa anya nwa bush baby nkịta ọrịa anya agbọbịa akpọrọ ọkụ eluigwe na elu ụwa ajụla gị Sir White na onwe ya ajụkwuola gị so gị gbachaa wo gị gazuru ike. You have no place in my house. Don't be scared. Atụla onye ọbụla ụjọ. Onwedị ihe ọ ga-eme gị ka mụ nwa sibere sọ gbọba mụ nwa abụghị na Sir White gara n'ala ndị ọcha banye na White House rụcha ọnụ ndị ọcha ekwe m n'aka nye m certificate. So I know what I want. Achọrọ m ikwu ụka ya yarị ka mma nkwụ ụda yarị ka nwere m agwa ọjọọ yarị ka gba m azụrụ m azụ ọnwụ ihe otu a na-esi eme na White House. Mama otu a ka a na-esi eme na White House. You don't talk when people are talking. Ha kwuru chagbo gị gba ha nkịtị. Iwu my spec. Iwu my spec. Thank you. Ude ebube m. Hey! Mụ ihe mere ugbu a. Ama akpọ gị ka m gaa na nke nwanne m nwoke Ejike ka m ga gosi ya si ya na awụ m ọgba nta na agbabutele m nta. Sir White agbabutego nta ọgụkwa like ma like o nwere choice dog ya ga like ọṅụrụ kai ndị mmụọ fọrịkwa ya Ejike ọṅụrụ kai ebe m nemo de ebe m nemo be ebe m nemo idene ebe ma mbịala ma ịmana achọrọ m nọrọ ngodo onye ga-abịa ma attack ya ka nwere m agwa ọjọọ enwetụkwa m agwa ọjọọ ihe na-emecha m ala m na m. This is my spec. Ka ga m step ka ya ga nne m ude ebube onye na-eme ka nsi eme ọ bụ ya bụ ọyị m ude ebube debe ebube otu aka na-eme na White House. Uche Sir White adịkwa fon ife ọ na-eme. Josephine ime ọcha ebe onye ara bụ Josephine ime ọcha Nkechi ọhụrụ nwamba nwambusu ọwụ na-emere ngunu nwambu eleghị ọwụ eleghị na-etu ka onye ara ya arapụrụ weyeye anwụbeele m kewa ọnwụ ke ọgwụgwụ ke ọwọtịrị eme gị yiri uwe ọcha ka ndị nsọ ama m so ihe iji eyi izuga brain anọja si ya na asịma anọja Sir White si ya na alụ m ị marala nga ka ya nọ eme gị yiri uwe ọcha bịakwana nga shigharịa wee ọgwụ m agalakwa nne ndị ebe ka esi na gị hụ tisha achọta dị nwanne gị mee ya
ihe style nji akpa mkpụrụ obi ya ihe awụdị ihe nkwobịa ihe awụ ihe nkwobịa gerekwentị Josephine ime ahịa gerekwentị abịara m igbujigere gị ogu mere abịara m igbujigere gị ogu mere marakwa nọrọ gị na-agakwa marakwa oke ala ị na-azakwa akịdị mara oke ala so gị larịcha anya nnọọ n'obodo m nwa onye ọzọ hụrụ gaga maburu ọ dị m gị maburu dị m Josephine a ma-ejikwa gị ketọrọ bịati a ma-ejikwa gị ketọrọ bịati Sawat hụrụ m ebe ntike bem obi ara ya ma ya ala ka ọ sọ gala mala and ekwurekwara na ngala ya obi agbule gị ohiye igwe onye ogbuo obi akwọwla gịrịrịrị na nkwala nwe ihe awodo ndụ akwa Sawat hụrụ gị teje belebele maka Chineke na nkwa m na-ekwe gị taa ị ga-etege nnọọ belebele tege belebele tere ụkwụ shinga ahụ la aha m agbụ Nkechi ị ga-ete belebele tee ụkwụ la na-emetụkwu ụkwụ abashu gị ma sọwụ ọnụ n'ala ahụ egbe ohe m ga-enye gị akwa gị mere ihu ka wikwi ekwuole na ọ ga-ala m ala na-ekwu egwune m emego m ya approval emere iwepụsa weta akpagala m ya nga kpachie ihe anya abịaghị m ịrịọ gị arịrịọ ichetara ihe m kwuru na mbụ abịara m igbujigere gị ogu maka ibe ha daino ga-ajụrụkwa jụrụ n'otu ọ na-arịa n'ime aja ha dịdị gị na onye kwọchiga bụ nsọ shiri gị shinga pama ya gbagbuo anụ ọhịa ndoto ọrịa wili ndoto nacha fio kakarafish ahụ n'ọka eghu ịkọdị m anya kamgbe ọkụta nafa hụdị m ndị lọ nwoke mere m sagara n'ala ya welikwa okwu ego Sawat biko ọdụ ka m chọọ ido ifigo okwu anyị na-ekwu na eche ịnụta nwata nwaanyị ọzọ pụtaba na ya ekwutezi n'okwu ịnụ nwaanyị ifugie na Nkechi si na ọ ga-agba ụlọ ọkụ ụlọ abụrụ ụlọ ụlọ di m elụta ụlọ nke gị fachọzi ịgba ọkụ fagbaba mana ifugo nke a biko welu maka egbu ya ọkụ nunwe okwu wee rapụ ịnụ Josephine anyị si ị ga-anụ biko rapịa ma ya gbanalụ m ụlọ ọkụ biko mama ofu ife m ga-achọ ka ịghọta bụ na ụjọ adịrị atọ afọ o wee bute ụzọ kere ụlọ nke ọsọ ya agba ọkụ nke nne ya rụrụ ka oke nne ya nụ ị na-achịkwa m ugbu a na ụjọ na-atụ gị maka ọdịnarị ụka nkịtị ekwuru ekwu Josephine sịkwa ga-agba ụlọ ọkụ gaa na-atụ ụjọ ọdịnarị petit trader na-akpọsa ose nnu tatashe moringa na ihe ndị otu ya na-akọrị n'ime ahịa ga-agba ụlọ ọkụ machisi ego ole ka ọ na-ere na shọpụ ọ ga-eji amụ ụlọ ọkụ onye egotenwu fuel ekwuzila okwu onye ga-agba ụlọ ọkụ onye na-agafebedo Ọnịcha head bridge nga ya na-asa gị na ya agba ụlọ ọkụ Sawat biko egwu na-atụ m ezigbote egwu na-atụ m maka o mee ife ọ na-ekwu na ọ ga-eme ọkwa n'ilo ka m ga-anọ pụtaba biko pụtaba ofu okwu m chọrọ ikwu n'okwu anyị kwuru kịta abụọ na ekpebigo m nwego m mmasị already. I have gone far to come back. Yes. Nkechi Kiso Enke Kiso Nkechi toro. She cannot do anything. Nwere ihe hụrụ n'ime ite. N'isi ezi egburu nwere ihe nọ n'ime ihe awokpokoro isi. Empty vessel that make empty threat. Gị gaa na Bahama ga ajụrụ ajụjụ nwa gị. I have handled mafians. Ndị wu ndị isi ekwu ọnwụ na Bahama, I handled m hota, nwudere ha gọọmenti. Gọọmenti elecha anya sị mbe kedu ihe m ga-eji enye this boy award. Gịnị ka m ga-eji reward ya n'ihe ọma o mere? Ha sị mba ka akpọ mkpụsa. Otu onye isi ala anyị before shiri kpọọ ndị mmadụ na Owerri kpuchie ebe niile. Otu aka the president of Bahama shiri kpọọ m ote. Ihu ga-akpụrụ m. Kpọọ m ote were isi ma hote. That is to show you that there is something in this head you are saying. Akpụsa m. Every citizen in Bahama na-abịa akpọrọ m isi ala. So ma agala atụ ụjọ ihe ọbụla.
onye na cross be ha oversee before onye cross on it head bridge ya si aga oversee ka wu over river enwere oversee nwe over river Sir White Sir White Sir White ọdụ ka nna adụ ọmụmụ bụ nne nya ka nji adụ ya ọdụ pụtaba n'ije a ịchọ itinye onwe pụtaba biko meelu m ebele ka a yala ịgbalụ m ụlọ ọkụ ị na fast nọ empty threat nwaanyị ede emesi ike mana ọ kwado ime ife ada ejidetanwu ejidetanwu ya bụ biko pụtaba rapụ Josephine
Master, tell him All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.